Gọọmenti Anambra Steeti achịkọbago abụ nke emume Ekeresimesi nke afọ a dịka ọ nọ wee na-akpọkuze ndị Anambra nakwa ndị dum bi na steeti a ka ha kwudosie ike hụ na ha na-egosi mmadụ ibe ha ịhụnanya ọkasị ndị onwe ka ọha ndị dịgasị iche iche n'oge mmemme a na-ewere ọnọdụ gụnyere osote aka na-achị steeti a Dr. Onyekachukwu Ibezim nakwa ụfọdụ ndị ọzọ dị iche iche gụnyere kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti a Maazị Paul Nwosu, ogbo ya na-ahụ maka nhazi ọnọdụ akụ na ụba na amụma ego ọrụ Oriakụ Chiamaka Nnake Kachibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. Bụ mmemme ka dọkịnta Ibezim nọrọ chetara ndị mmadụ na mmemme Krismas bụ oge eji enye Chineke ekene ma na-egositakwa ịfụnanya nyere ndị agbata obi ma kọwaa na gọvanọ Soludo agaara n'iru na-ekwu maka ịdịkọ n'otu ndị otu ụka dị iche iche bụ nke ọ kọwara na ọ dị mkpa maka inweta udo nakwa ọganiru na steeti a. Dọpụti gọvanọ Ibezim kọwara na Anambra steeti amalitere arị ya bụ mmemme Ekeresimesi site n'ikesa akpa rice nyegara ndị mmadụ n'obodo dịgasị iche iche na steeti a. Onyinye Ekeresimesi enyere ndị ọrụ oyibo ya nakwa ọrụ okporo ụzọ dịgasị iche iche na-aga n'iru n'obodo dị iche iche na steeti a. Dọkịnta Ibezim, onye kọwara afọ 2023 dịka afọ gara nke ọma, kọwara na a ga-echeta afọ 2023 dịka nke a nọ n'ime ya nwee mmepe na-aga n'iru na mpaghara dị iche iche na steeti a. N'okwu ya na ya bụ mmemme ka kọmishọna na-ahụ maka ejije omenala nakwa ebe nlegharị anya bụ Maazị Don Onyenji nọrọ gwa ndị otu Kraịst ka ha gbaa mbọ na-ekesa ịhụnanya ọbụnadị n'oge abụghị oge Ekeresimesi ma gbaa mbọ ṅomie Jizọs Kraịst bụ onye gosipụtara ịdị umeala nakwa ijere ndị mmadụ ozi. Onye kọmishọna na-ahụ maka mmesa ego ya nakwa ego ọrụ bụ Oriakụ Nnake nakwa onye donyere gọọmenti steeti a aka n'ukwu n'ịchịkọba ya bụ mmemme bụ Barrister Anthony Agbasili kọwara na ha bụ ndị nwere isi ọma ịnata amara Chineke ma kọwakwa na oge Ekeresimesi bụ nke na-akụziri ndị mmadụ ịgbasa enyemaka nyere ndị onweghị ka ọ dịrị ha. Ya bụ mmemme bụ nke a nọ n'ime ya mee ihe dị iche iche kpalitere mmụọ ndị mmadụ ma nyekwa ha obi ụtọ dịka ịgba egwu, ikwu ukwe nakwa ejije dị iche iche. Ndị bịara ya bụ mmemme gụnyere onye ji ọkwa Managing Director nke ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS bụ Sashido Bidegwu ya nakwa ogbo ya nke Anambra State Waste Management Authority Asụọma Maazị Mike Ozemena nakwa onye isi oche nke ndị ọrụ Operation Clean and Healthy Anambra State Ọcha Brigade Comrade Celestin Anere, ndị nnọchite anya ụmụ akwụkwọ sitere n'ụlọ akwụkwọ dịgasị iche iche, ndị ọrụ nchekwa nakwa ndị ọzọ.